Igbo bụ Igbo, unu a na-enwetakwa onwe unu? Ee, ọ bụrụ ndị nọ ugbu a na-eche ọ bụ gịnị ka ha nọ na-ele kemgbe n'ihe onyonyo telivishọn ha, ọ bụ telivishọn station ahụ a na-akpọ Isi Mbido Igbo Telivishọn. Ewu, ọ bụ ebe anyị si akụpụtara unu nkwa ihe mmemme pụrụ ihe mmemme. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Ngwa, ihe oge eruru ugbu a bụ ịtụrụ gị otu ilu maọbụ abụọ ma kọwaa ya, nke ga-eme ka ego ahụ ejiri lụ nne gị hapụ ịbụ ihe furu ụkpọrọ. Chetakwa na ilu bụ nnọọ ya bụ mmanụ ndị Igbo ji eme gịnị, ndị Igbo ji eri okwu. Ọ bụ Chinua Achebe kwuru nke ahụ. Ngwa, gee ntị ka ịnụ ilu anyị jiri bata ugbu a. Ee, gee ntị nnọọ nke ọma ka ịnụ ya, n'ihi na ya bụ ilu bụ ilu dị kpọkpọ. Igbo si na akwụkwụ nwere ebe ọ na-agbado ụkwụ were adọtụ dimkpa. Ka m tụọkwa ya ọzọ, akwụkwụ nwere ebe ọ na-agbado ọkpa, dịka ndị arọ ndị Izuọgụ si ekwu. Akwụkwụ nwere ebe ọ na-agbado ụkwụ, agbado ọkpa were adọtụ dimkpa. Ọkwụnụ ma ihe bụ akwụkwụ? Ee, akwụkwụ bụ ya bụ ọya. Ọ bụghị ezigbo ọya, ọ bụ ọya ahụ na-adọ dị. O nwere ike ịdọ mmadụ n'ime ọkụ maọbụ n'ime mmiri maọbụ kụọ ya isi n'ala. Ọ na-egbu dimkpa. Ngwa, ka anyị tụgharịa ya bụ ilu na bekee. Nwa bekee ga-asị, "Epilepsy, it has a foundation from which it can pull a great man down." Epilepsy, it must have a foundation. That's from where it can pull a man down. Ngwanụ, unu anụla ka nwa bekee si tụgharịa ya. Ọ bụrụ n'olu Igbo, ee, a sị na akwụkwụ nwere ebe ọ na-agbado ụkwụ were adọtụ dimkpa. Ee, unu akọwala m ihe bụ akwụkwụ. Ee, ya bụ ọya na-adọtụ mmadụ. Ee, ọ bụ gịnị ka ilu a pụtakwaranụ? A na-asị na ee, ihe ọbụla mmadụ na-eme, ee, ihe ọbụla ị na-eme, ọ na- a ga- a ga-enwerịrị ebe nwa nnụnụ na-agba egwu na-ama ihe na-akụrụ ya egwu mere gịnị nọ n'ime ọhịa. Ee, onye ọbụla bụ dike nwere ebe o nwere, ebe o nwere taproot o ji eme ihe ọ na-eme. Ee, onye ọbụla ị hụrụ na-akpa ike, na-ehi ụdọ, ee, na na na-agba mbụba, o nwere ebe ọ gbadoro ụkwụ were eme gịnị, were aza dike. Ụfọdụ nwekwara ike ịbụ nọ na Chineke, ụfọdụ nwere ihe ndị ọzọ ebe ha gbadoro ụkwụ. Mana mgbe ọbụla ị ma na onwe ihe kara gị obi, ị na-aba mba, ị na-agbasi ike. Ọ bụ ya bụ ilu anyị na-atụ, a na-atụrụ mmadụ n'ụdị ọnọdụ ahụ. Ọ bụ ilu Igbo na nkọwa ya. Biko, agakwala ebe ọbụla. Isi Mbido Telivishọn, anyị nwere ọtụtụ nkwa dị iche iche anyị akụpụtabeghị. Ya enwekwala ebe ị gara.